ọma na-ege m ntị, ndewo daalụ maka isonyekwara m na podcast nke ụbọchị taa. N'oge gara aga anyị ahụla na Hausa abatala Ọka. Chike na ndị be ya agbapụla ọsọ agha. Ebe ka ha na-agbaga? Aguata. Gịnị ga-eme na Aguata? Anyị amaghị. N'ụbọchị taa ka anyị gakwa n'iru n'akụkọ anyị ka anyị mara ya ka o si wee dịrị Chike na ezinụlọ ya. Ngwa gee ntị. Isiokwu abụghị isi were ọsọ gbagawa Aguata. Ebe isiokwu dị bụ eru Aguata na bụ onye ka a ga-ebi. Ọ bụrụ na ọ bụ ihe dịka Ọnịcha ka ha gbagara, ndị maara ha ebe ahụ bụ aja. Mana Aguata, ọ dịghị onye a ga-asị na ya maara. Ọ dịghịkwa onye o ji aka ma ọ maara ya. Mgbe ha ruru Aguata, onye ọbụla na nke ya na-eme. O nweghị onye jụrụ ha ma ha na-abịa abịa ma ha na-akwabata akwabata. Ọ dịghị onye ha maara ha ga-ajụ ase ụlọ obibi. N'ihi nke a, ha jere kwụsị ụgbọ ha n'otu akụkụ. Chike jiri aka ya chọrọ ụlọ bilie, n'ihi na ma elu ma ala, mmiri dọ n'eju bụ nwa nkịta ka ọ dọrọ. Ọ bụghị mmadụ ga-achọtara ya ụlọ ha ga-ebi. Ka ọ na-aga, ọ hụrụ otu ụlọ ọma. Ụlọ a dị ka otu ụlọ Chike nwere n'Enugu. O wee baa si ka ya jee jụọ ase ma ha ga-ekwenye ya otu ọnụ ụlọ ebe ya na ndị be ya ga-ebi. O wee ruo n'ọnụ ụzọ kụọrọ ha aka. Ọ bụ onye? Ọ bụ m. Gị bụ onye? Chike. Nwoke ahụ ziri ụmụ ya ka ha bịa meghere ya ụzọ. Ha wee meghee ụzọ, Chike wee bata. Nwoke ahụ mara mma ihu, nwee ihu dịka a ga-asị na ọ na-atọ ndị mmadụ ọchị. Chike lere ya n'ihu, kwere na nwoke ahụ ga-abụ ezigbo mmadụ. N'uche Chike, ọ dịghị ihe ga-egbochiri ya inweta ụlọ ebe ahụ. O wee wetuo olu ala kọwara nwoke ahụ ka ya si gbara ọsọ ndụ si Ọka bịa ebe a, ma ọ dịghị ebe ya nwere ya na ndị be ya ga-ebi. Ka o kwuchara, nwoke ahụ wee kwa ụkwara kọọ ọkọ n'isi. Bụ akwa ndị mmụọ egewe ntị ihe e nwere ịgwa ha. Ntị Chike ghe oghe na-eche ihe nwoke ahụ ga-agwa ya. Nwoke ahụ wee jiri ogologo akụkọ malite okwu ya. Ọ gwara Chike na ihe ya nwere ebe ahụ bụ naanị otu ọnụ ụlọ. Nke a bụ ebe ya na-arahụ, nke a bụ nke nwunye ya, nke a bụ ebe ya na-anọ eme nke a, nke a bụ ebe ụmụ ya na-anọ eme nke a. Naanị ihe fọrọ ya ikwu bụ na nke a bụ ebe ya na-adọwa mmiri ya ji akwa aka. Isiokwu bụ na emechara ajụ na isi a na-agwọrọ ya hara ntanta. Ọ dịghị ọnụ ụlọ ọ ga-enye Chike. Ka Chike si ebe ahụ na-ala, o chetara ụlọ elu dị iche iche o nwere n'Enugu. O chetara ụlọ dị ebube o wuru na obodo ya bụ Ọka. Mgbe Ọka na-agbabeghị ọsọ, naanị ihe ya na ndị be ya bi bụ ọnụ ụlọ 4. Ndị gbatara ọsọ ndụ bi na ndị ọzọ. Iwe ekweghị ya ejide onwe ya. O wee jeru ebe ndị be ya nọ, si ha baa na moto. O wee buru ha jewe n'ebe a na-edewe ndị gbatara ọsọ ndụ n'otu ụlọ akwụkwọ dị ebe ahụ. Chi ya mụ anya, o wee nweta ebe ya na ndị be ya ga-anọ. Ọ maghị ma ọ bụ ya hapụ ibu ya na moto. Ọ maghị na ọ bụ si bubata ya n'ụlọ, n'ihi na ndị ohi nọ n'ezi, ndị ohi nọkwa n'ụlọ. Ọ dịghị ụzọ esi jewe ya bụ Ọnịcha Ọka nso. O ji nwayọọ bubata ihe niile o kere n'elu ụgbọ ya. Ndị mmadụ nwere ike itinye aka n'abalị sekpụrụ. O bubatakwara akwa ya, ma ụzọ adịghị ebe o nwere ike ịgbaghe akwa ọbụla. Ọ dọwara ya adọwa n'otu akụkụ, ya na ndị be ya tọọ ute n'akụkụ nke ọzọ. Ma ruo ugbu a, ha akwọbeghị aka ha ji rie nri n'ezi n'anọ. Ada wee jee chọọ ebe ọ ga-arịọta ndị mmadụ mmiri. Chineke nyere ya aka. Otu agadi nwaanyị wee bunye ya otu iko mmiri. Ebe mmadụ 4 ji otu iko mmiri kwa aka, onye ọbụla mara ka ọ ga-adị. Mgbe ha kwọrọ aka nke eriri eri, ụmụ Chike wee cheta na agụụ na-agụ ha. Ada wee bupụta garị ahụ o mere na nnukwu afere, si ebe ahụ kọpụtawa garị ha ga-eri. Ugbu a ebutela afere ha dị n'ime ụgbọ. Nsogbu adịghị maka afere. Ma mgbe Ada kpughere ite ofe ka ọ malite
kụnyewere ha ofe ahụ dewere ọnụ ka ihe na-asụ bekee. Ọ dịghị ara ofe egusi ahụ ọgba ụka. Chike jere nọrọ n'otu akụkụ na-eche ihe ya na ụwa ya ga-eme. Ọ maghị na ọ bụ ya chewe maka ofe ha ga-eji rie ihe nke nwunye ya na-akọrọ ya na ọ gbaala ụka, ka ọ bụ ya chewe maka anwụnta na-efegharị ya n'isi dịka ọ na-asị ya kwadobe na ọ bụ n'abalị taa ka ụra ga-eju ha afọ. Ọ naghị ekwu okwu ịsa ahụ maka na ahụghị nke eriri eri ma ya fọdụ nke a ga-enye nkịta. Ahụghị mmiri aṅụrụ aṅụ ma ya fọdụ nke a ga-eji saa ahụ. Ebe a ka ọ nọkọtara wee sị ka ya kpagharịa mara ma iwe dị ya n'obi a ga-efolata. Mgbe ọ na-aga n'ụzọ, ọ maghị ebe ọ na-eje. Naanị ihe ọ maara bụ ka ya soro ụzọ na-agbago. Ọ dịghị ụdị ihe ọbụla ọ hụghị n'ụzọ. Ọ dịkwaghị ụdị ihe na-ahụghị ya. Na njekọta ụzọ Ekwulọbịa, naanị ndị gbatara ọsọ ndụ n'ebe ahụ karịrị ndị obodo n'onwe ha. Ike ilegharị anya gwụrụ Chike, maka na ọ na-enegharị anya, ọ na-ahụ ihe ga na-agbawa ya obi karịa ka ọ gbawara ya agbawa. O wee sị ka ya laghachiwe ebe ndị be ya nọ, maka na naanị ya na ezinụlọ ya sopụta bụ ọrụ ebube Chineke. Ụfọdụ ndị nọ ebe ahụ ahụbeghị ụmụ ha ma ọ bụ di ha ma ọ bụ nwunye ha. Ụfọdụ na-akọ n'akụkọ na Shel gburu nwunye ha n'ihu ha ebe ha na-agba ọsọ. Ụdị akụkọ a niile ọ nụrụ ebe ahụ mere ka onye Chineke ya ekele, n'ihi na ndị Igbo na-agụ aha si na ọ bụ Ndụbụisi. Ebe ya na ndị be ya pụtazuru, nsogbu dị, mana ọ dịghị nke na-amaghị ihe a ga-eme eme. Osisi na-amị ego. Chike tụgharịrị ma ọ hụghị onye na-akpọ ya. Chike wee lee anya hụ Maazị Okafọ. Ha abụọ wee makuo onwe ha, jiri obi aṅụrị kelee onwe ha, maka na mgbe elu bụ ala ọsa, mgbe ihe dị ka ọ na-adị, mgbe ndị mmadụ maara nnụnụ nke bụ ugo na nke bụ ọkịrị, ọ bụ Maazị Okafọ na Chike chụkọrọ ngwere chụkọkwa oke. Chike, ebee ka gị na ndị be gị nọ? Nwanne m, mụ bụ Chike, mụ bụ ome ọkachie, mụ bụ osisi na-amị ego, mụ bụ ikpo ahịhịa na-azụrụ ụmụ ọkụkọ ụmụ. Enweghị m ebe m ga-asị na mụ na ndị be m ubi. Ugbu a anyị ka nọ n'ụlọ akwụkwọ dị na ndịda ebe a na-ele anya ụlọ. Ikwukwala ihe ọzọ. Nwanne m, asị m gị agwala mmadụ. Gịnị ka ị na-ekwu? Ebe ụlọ dị na be m na-achọ onye ga-ebi na ha, ka gị bụ Chike na-achọ ụlọ ebe ị ga-ebi. Bịa ka anyị chekwata ihe gị. Ọ dịghị mma ịnụ na gị bụ Chike bi n'ụlọ akwụkwọ. Ụzọ Chineke si arụ ọrụ dị ebube. Ụmụnne nwoke ahụ niile bachara amị, naanị ya tụgbọrọ na nnukwu ụlọ elu ha ka gịnị. Ugbu a ọ hụrụ Chike, ọ hụrụ onye ga-ekposa ya ahụ ọkụ. Hei ụmụnne m, ebe a ka akụkọ pọdkastị nke ụbọchị taa ga-abịa n'isi njedebe. Anyị ahụla ka Chineke si echeta ụmụ ya. Chike ahụrụ ụlọ ebe ọ ga-ebi na Aguata. Ka ọ dị oge ọzọ mgbe m ga-ewetakwara gị akụkọ a na-aga n'ihu, ka anyị mara ka ọnọdụ gị si dị. Echezọkwala na akụkọ ị na-anụ maka ya na pọdkastị a si n'akwụkwọ nwanne anyị nwoke bụ Tony Ubesi edere, nke aha ya bụ Isi Akwụ dara n'ala. Onye na-agụpụtara gị akụkọ a bụ Nwaada Dorothy Akaelu. Ngwanọdụ nke ọma, ka ọ dị oge ọzọ. Ndewo.